mposi. Onye anọzi n'afa mposi fụzie one ritualist. Ka ọ na-adọkasị feda asị ọkụkọ. Bee ya onu kwasasị ọbara ya ba ejide the camera dị ejejide the man. Adị kpọọ ya kpọfụta ya. Ọ dị naked like ọsọsọ nika ka oyi. Mana ị ga-afụ na after a while probably ndị village a bụ ezigbo mmadụ. Ha jegodo ụdị kpọwa Reverend Father. Ndị village a bụ ezigbo mmadụ. Asanti me na Anambra. Anambra. The villagers. Onye take that video bụ ezigbo mmadụ. Ejegodo ụdị kpọwa Father bịa jụrụ ya. Ị dị sure na aba na be gị kịta na onwere ihe ọzọ a ga-ebupụta na onwere ihe dị be gị onwere nke ị niile eni kwuo ya kịta ka eje bọpụta ya onwere onye ọzọ ikechi. They never send boys ka etie that man ihe tifuti eziokwu because the truth is that na ọma nkwu eziokwu. That's just the truth. Ọma nkwu eziokwu. Akpọrọ guys. Akọ ya dededede. Kụpụta ya eziokwu ọ bụkwa ka nkugbuo nwoke mmadụ. O nwere ihe ị ga-akụ at least si threaten go the man first. Threaten no an old man. Anọrọkwa m si tie. I'm an onye ọjọọ ka but ka happy take too much laws into our hands. Mana ndị be anyị ya na-emefe ka ihe ofe. Enyu na ala wu na chọba allowance. So a lot of things. Anaya normal human beings, anaya when this na not chukwu call of and they see this spiritual and this na ha na connect with God. Now brother God nke anyị maka ị na connect. Go my God ị na connect with because God ị na connect. Oman na agwa gị je eme ụdị ya. A pastor, 2 pastors o nwe nke leak in video voice note nke leak in. Ana akọ nnọọ ka fa si emelu ụmụ nwanyị. Oh yeah, normal gist. Otu ụmụ nwanyị si eme na fanem na anyị never this 2026 as na na-ama a na-esi na 2025 wee malụ 20 a na-esi na previous year wee ya ama ka the next year esi wee tọ. Nsi okay kweke on the pastor ka ya na high. I don't go back. Things are still unfolding. You never finish o. Ogu be cha because onye nke na pastor na ayi ndị church choir na anafuta na akpọpụta ụmụ nwanyị from bedi ha. The lady bụ no n'isi ka the everything cast because this man make it go. As na agwakwo gị ma ndị movie actresses o mekwu ha kale. A pastor pastoring big congregation ya na agwa gị ya. Abeg. Amụrụ m ndị na-akpọ ndị a. Normally, ọ bụ na onye nwere conscience, o nwere ụdị njọ ị ga-eme. O nwere ụdị njọ ị ga-eme. Isi mba ka step ọ down, ka isi ndị mmadụ na chofu asị ga-asị ka another person nwee ike ebunyanwa bụ ihe ga-anọ. Nọchie anya gị. Ka ihe na-emezi nyanwa the pastor step what a lot of you gonna go the story. A lot of you gonna borrow a new story or borrow ihe ewu. Nke ma amaro no na no bụ nke recording. Two other pastors from 2 different churches. Na-ejist otu ụmụ nwanyị otu ha si emere ụmụ nwanyị. Then na onye nke akpọrọ onwe ya pastor. My problem now with this pastor gburu enyi ya nwanyị now. Or a bricklayer ka emago ndị wanna be pastor sa akpọrọ onwe ha pastor because amarom onye ka njụ esi ka check ikwe dictionary ka mara ode pastor ka mara onye ha na pastor na onye kpọọ ha. Onye nke na-ewute m na nke ya bụ na the second pastor o buziri tem je amarom na out of obi ebere. Amarom na ọkọ hapụ itinye onwe ya na nsogbu. Ka o ji wee sizie ya oya ka eje nye part because there was no nwere ihe o ji eme no mara the man ụdị ihe emenube ya before and at that moment the next thing o na-eme bụ gịnị to find a way to go die down the situation o eje nye the body parts. Unfortunately ọ bụrụ mmadụ niile ka ị ga-eme ihe ọjọọ na free. Ọ bụrụ mmadụ niile ka ị ga-eme ihe ọjọọ na free.
Or they're all possible. So yeah, one na 0706048585 one na 0915 570 8347. Bom kaimalo. Nandi pastor anua or true something they possess fa. Corner from day one. Onwero onye kpo ofa. Or if they possess her at the long run. Kono onwero onye kpo ofa. Hello. All right, first rule. I cannot at the beginning of the year, mother be one kitam, be a shout to her. Is she or what? Because you try bomb na phone, you try bank ka two grown adults. But not a radio, on affect him from this end. But not a radio, all the very, very important. But not a radio. All right. Okay, Lucas, it's not your birthday. Okay, we check out biology. Make I'm live na YouTube. Hello. Good evening. Take him. Ademoye. Can I forget every say at one? Kenechukwu from Enugu. No. I wish you the same. Yes, so I Kenechukwu. No. Odero. My dear brother. Okay. Amen.
Yes. One or two things. All these people, they are human beings. Mmadụ agaghịzịna na-akpake mmadụ o rie eche ka iwe ka onye ahụ ọ bụ ezigbo pastọ ma ọ bụrụ ezigbo pastọ. Ị na-aghọta? Na-aghọta. Onye ọbụla mara ihe dị mma ya mere. Anyị nwa na-abụrọ pastọ sef. Ọnwa ahụ ọ ga-adị ịfụ nwaanyị ihe na-ajụ onwe gị kedu ụdị ya dị ya. Na onye nka isi adịkwa ya mma. Anyị ga na-amụrụ ọnwa ọsọ mana ndị bụ ọnwa ha bụrụ ọnwa ha na-anọrọ onwe ha. Pastọ bụ mmadụ ka ọ bụ. So a na-etinyezina ya na temptation. Onye na-aga chọọchị ya yichie arụ. Sometimes ifufu ya ndị mmadụ na-eyi aga chọọchị ya na-ajụ onwe gị ọ pati ka a na-aga ka ọ chọọchị ka a na-aga. All those things o so na-eme ihe na-eme. Onye mara wụ arụ ya mara ichie onwe ya. Ka ya ị na-etinye ndị mmadụ na nsogbu. They are human beings. Mana ọ bụrụ na nna sọpọtụ n'ihe a na-eme, mmadụ kwesịrị inwe self control. Mmadụ kwesịrị ị na-ejide onwe ya. Mana o siri ike ọ nwere ihe ọ ga-abịa ịfụ. Ọnwa ka mmadụ ga-esi kwado bịakwute gị nso ịchụ onye ahụ ọsọ. Ka ọ sị ịma ihe ị na-eme avoid. Mana onye nke a gburu ọya nwaanyị sị na ọ mara ebe anyị ime. Ọ bụrụ eziokwu. Ọ bụ ofe ọma ihe ọ na-eme ọ ma ihe ọ na-eme. Ọ ma ihe ọ mee. Nwa amasị gị na onye nke a pastọ nwa mụrụ ndị zie ya. Ka ọ sị ya bụ ihe eziri ezi. Ọ bụ na ọ bụrụ ihe eziri ezi emechaa ya. Iburukwu ya gakwuo onye ọzọ. Ọ bụrụ na ị mara ihe na-eme mgbe ahụ igbuchi enyi anyị ga-anọ n'ebe ahụ na abịazi ejide gị. Ịfụ na ị dị posesi na ị mara ihe na-eme ama m kere aghọta. Yes. Onye a bụ na mmadụ amara ihe ọ na-eme. Ịfụ na ihe ahụ ime na ime ọ dịghị ime. Mgbe ahụ ị ga-ejidezi gị anya ga-efu. Mana for the fact na emecha ya bekacha buru gakwuo oyi gị nwoke si ya na ị marọkwa ihe na-eme ị na-ekwu eziokwu ịma ihe ime. Ọ bụ na ị mara ihe na-eme na ị mara ihe ime ị kwesịrị ịnọ na that scene ịnọ wee mee ihe ahụ ime. Ịghọtago? Ọ kwesịrị ịnọ na that scene. Mana ọ dịgo ka ọ ga-adị otu a ka esikọta nke nwaanyị n'akụkọ. Nsogbu karịkwa n'ụwa. Onye na-aga nnọọ ya yọwachi ya. Ịma na ị na-ekwu that about descending spirit of ya. Ịfọlọ ihe ahụ onye kwe nsogbu ka m gwa gị eziokwu. Ịma na onye ọbụla nwere ya. Mana sometimes ọ bịa gwa gị okwu otu a. Ọ dịghị ka ọgụ a na-agwa onwe gị okwu ama m ka ị na-aghọta. Ịma mmanụ that spirit na-achị direct gị. Ọ na-adị hard to follow up. So you always take extra you can discover like only the extra help for you to be able to be following that spirit. Ọ na-abịa before enwere iti inwe danger kịta ọ ga-agwa gị. Ọ ga-try for you to avoid that danger mana sometimes eme nghọta. Ọ na-adị eme m sometimes ọ ga-abụ nchọ ime ihe kịta
Okay, I foresee. Come on, super. One thing they make when you hear the busy in the pastor, I put us go up on Apple pastor, pastor. For father, the Jibaka, Apostle. And the second, the one of Gig is one now, no other pastor. She from church, Mama. Miss Catholic, Miss Anglican, Miss Pentecostal. You put a church, Mama. You shouldn't know the why, Nika will why. Pastor will go why. He will be married first. On go the wife first. When they go why, who was he outside the marriage? So in case you get bucket and one now, what's in your pastor? Where you wear your wife? Why have a pastor? She was pastor. You haven't done a jack and you have pastor. I didn't take another in the way who are woman. So what they have and they deceive. I don't believe in all those things. So then, secondly, coming to the first collab, or the first collab game with my radio on the drop here. Okay. The second guy, so coming to you on the pastor home wine and this is the personal one. And the China is any other self-discipline here. So I'm not going to go why. Why I didn't you know being you except for land also try by the woman. I'm not a man of God, I'm a married man. But the man isn't thinking now, a girl is a woman of God in trouble. It's true now, home wine at the Abraham's well. That is why. Even as compared to Pentecostal churches, teenage or each pastor get that. What the like because I think it is for why. Because some of the church members they will be disturbing you. So, you know why I get that? It's never pastor. Where you are. We are saying, okay, my own you can go with the girl. Madnina, handing on the same meeting. But go to the story, all of them are in the same meeting. They know what they are doing. That way she never wins. But they are in it. That was so she never said that to go to compound the after. So, we are further and the pastor further and I didn't come and I don't want to know me and the pastor and level. You want just to see how I come and the pastor, sir. Oh, my God, I catch a game effect. One of the people who came out that give a lampard. He got free get a kitten. Or for pastor, or to have seen a pastor and the miracle on pay because of all the issue of the pastor. Or Papa, I had who moved in the bed, who moved down now that had the lampard. Oh, my God, again. Okay, now this year, pastor to Kita. Wherever goes to the pastor up and down, is really at the Shianania. Because I know I think my story now, I'm going to be a pastor or the farmer who work now, but on that, you can be a lampard, they will work. Oh, my God, that they got most especially down. On a short gave you or she gave you concert to everywhere. I will tell you, he was a million. Before I second hand, somewhere, what did she pass? Okay, we are not for the almost no. Oh, we had that kind of fight. Oh, my God, be careful. Mama, the pastor, put a bomb after the way. Now, church is not a pastor. On any woman, the body. The name of Mamma, who's not got to push that because they person with power. Exactly. Bible told us the person was second after God. So he will remember the power when he was still in heaven. I will have an apple of Pacam land a valley. We are sitting on a very I believe in a better. Let me talk it and without giving my friends. It is better your God. Not that this is a grand getting your each other. What they do, what they better God Nana has. Even if you don't know you are fooling yourself. I don't believe in all those things. I'm not going to joke, I'm not going to pay better. You can go, but you will go there for the you need to talk to your God. Talk to your God personally. Okay, what the why is that? Why did you wear any hand up? Who any of the friend or who you have anybody? Or what they are because one of that people has to be teach among anybody. I'm going to pour your more shy. So that man if we measure to my own side, no have a pastor. And not the good the pastor, that name will for that be a pastor and a pastor. Let's go back to our license. Come out into fake and for it. I'm telling you, I think I can catch my kind of license, not kind of government. If I name a pastor, I think it gets what she get pastor. I'm not talking, I'm not talking pastor. Because the church